Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa tata bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo bụ ndị nwere akụnụba na steeti Lagos nọzi n'ọnọdụ arịrị na ịgbanya mmiri dịka ndị gọọmenti steeti Lagos mapụtara ọrụ ịkụri na ịkwari ihe dị pekata mpe ụlọ Plaza 30 n'ahịa ama dịka Trade Fair Market nke nọ na ya bụ steeti Lagos. Anyị matara nke a site n'ụfọdụ ihe onyonyo nke si na ya bụ ahịa Trade Fair wee na-apụta tata bụ mkpụrụ ụbọchị nke 25 nke ọnwa Septemba n'afọ 2025 bụ ihe onyonyo na-egosi ka ha bụ ndị gọọmenti steeti Lagos mapụtara wee na-akụri ma na-akwari ọtụtụ ụlọ ahịa Plaza nke nọ na gburugburu ya bụ ahịa Trade Fair. Dịka ha bụ ndị gọọmenti steeti Lagos siri kwuo, ha si n'imirikiti n'ime ụlọ niile ị ga-ahụ n'ogologo ụzọ a nke nọ n'ihe onyonyo a ga-abịa n'ala n'ihi na ndị rụrụ ya enwetaghị akwụkwọ ikikere zuru oke site n'aka gọọmenti tupu ha rụwa ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee na-aga n'ahịa Trade Fair nke dị na steeti Lagos. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. I just want to go small. Yeah, I like to have life now. Yeah, I go Plazaz. I just now love for now. Gonna happen life now. I need demolition everywhere. All the road Plazaz. Oh, you gonna go? We're gonna get our need. All the whole building need enough here. Now this line need. I need demolition everywhere. All the whole building need all of them. They could be everywhere. Line I need now. And the demolition all the whole Plazaz today. They are breaking all the whole Plazaz. And they never get a live now, live this morning. They're gonna feel like I'm gonna see the division.
here? Oh, their hall. And they are bringing down the building. Okay. Hey. Okay, make him break inside. Every fall am. Apa to get apa to now. ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ọ bụghị obere ihe o. Ọ dịkwa nka asị m kwuo, aga m asị na nkwuri na nkwari nke a ha mapụtara ugbu a bụ nke kacha nkwuri na nkwari niile ha merela n'ime afọ ole na ole gara aga. Nke abụghịkwa ndị nke ọkụ na-agba, nke na-ekwu okwu ya bụ nke ndị gọọmenti ji aka ha wee na-akụri, wee na-asị ụmụnne anyị ndị ya bụ ihe metụtara, onwe n'ihe ọzọ m ga-ekwu na-abụghị ka nsigodu ndonu dibenu. Ma ihe a na-ekwukwa n'okwu ya kamgbe ọtụtụ afọ gara aga, a na-ekwu okwu ka ndị Igbo laa ụlọ, ka ndị Igbo chịlaa akụnụba ha ụlọ. Anyị na-ekwubu ya bụ okwu ma tupu ajọ ọnọdụ nchekwa eruo otu a ọ dị na be anyị ugbu a, mana o nweghịkwanụ ka ajọ ọnọdụ nchekwa ga-esi wee dị. Be anyị bụ be anyị, be anyị bụ be anyị, otu ọbụla o si wee dị, ọkwa anyị nwa ka ọ dịrị imezi be anyị. Wee na-etikwanụ otu mkpu ahụ anyị bidorola na mbụ, wee na-eti sị ndị Igbo, esoghị m na ndị na-asị gị bụrụ ihe niile ị nwere na Lagos lawa na be anyị otu ugbo. Ebe m kwụ bụ gị chịwa ya achịwa, ichiri ụfọdụ ụzọ ịlaa na be anyị, dowe ya, mee ya invest ka ọ nọrọ na be anyị na-eto, ka ọ ga-abụkwanụ onwe ka ada si kwa nwoke onwe ihe o ji azụ onwe ya. Maka na ndị bekee kwukwara n'okwu si don't put all your eggs in one basket. Ọ naghị adị mma ịchịrị akụnụba gị niile wunye otu ebe. Ma nke bụ eziokwu bụkwanụ na anyị gwa onwe anyị eziokwu, o teela aka ndị ndu ndị Igbo si wee na-eti mkpu ihe a, mmiri ya na-ezo ugbu a, o teela aka. Ma nna anyị bụ Chief Odumegwu Chukwuemeka Ojukwu tiri ya bụ mkpu mgbe emepekwara ahịa trade fair. Ma nwanne anyị nwoke bụkwanụ Maazị Nnamdi Kanu tikwara otu mkpu a. Ma kedu ihe na-eme? Ndị be anyị ka na-awụkonye ụfọdụ ndị be anyị, maka na amara m ọtụtụ ndị be anyị bikwa na steeti Lagos ahụ nwere ọtụtụ ihe m hụrụ anya ha rụrụla na be anyị bụ ala Igbo, wee na-asị ụmụnne m ndị ya bụ ihe metụtara ndonu, ma ndị ya bụ ihe na-emetụtabeghị, ka anyị cheela na echiche ụlọ ọ dị ezigbo mkpa. Ma mgbe m kirichara ya bụ ihe onyonyo, abịara m siwe imi n'ala ka anyị mara ma ndị gọọmenti steeti Lagos onweela ihe ha kwuru maka ya bụ nkwuri na nkwari, wee banye wee na-ahụ dịka ndị akwụkwọ akụkọ Punch si wee dee ya. Ha si, Lagos begins demolition of illegal buildings at Trade Fair Complex, 25th September 2025. The Lagos state government on Thursday moved to demolish illegal and unsafe structures at the Trade Fair Complex in Ojo in a bid to restore order and enforce physical planning laws. Senior Special Assistant on New Media to Governor Babajide Sanwo-Olu, Jubril Gawat, who confirmed the exercise on a post on X, said the operation was targeted at illegal developments, structures without statutory approvals, defective structures, and buildings erected on road setbacks and drainages. According to him, the government could no longer fold its arms while unapproved developments blocked critical infrastructure and endangered lives. In quote, the Lagos state government has begun removal of illegal developments,
structures without statutory approvals and defective structures, and structures built on road setbacks and drainages in the trade fair complex, Ojo local government area, Gawat said. The operation was jointly carried out by the Ministry of Physical Planning, Lagos State Building Control Agency, Lagos State Urban Renewal Agency, and Lagos State Physical Planning Permit Authority. Also present were the Office of Infrastructure, members of the Lagos State House of Assembly, and security agencies who provided backup during the exercise. Bulldozers were seen pulling down marked structures na nke a ji wee mee nke a. Ọ dị mma, otu a ka ndị Punch si wee dee ya bụ akụkọ, ma lekwanụ obere okwu nke anyị nwetanwuru bụ okwu onye dere ya bụ ihe bụ Jubril Gawat nwa bụ Special Assistant on New Media, ebe o kwuru okwu mgbe ya bụ ọrụ nkụri na nkwari na-aga. Na nkenke oge ka anyị nye anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Is the trade fair complex. You understand? We're going to preserve the trade fair complex, which is this, which is why we're this is all these buildings. This is the trade fair complex. Akwa ikirichala nke ahụ. Unu ahụla anụ ndị niile n'ebe ahụ site na ụlọ ọrụ dị iche iche, ọfịs dị iche iche, parastatal gọọmenti dị iche iche na ya bụ steeti Lagos wee bịa, bụ ndị ya bụ ihe dị n'aka, ndị development planning nke na nke ọzọ. Ajụjụ m nweziri ebe a bụkwanụ otu ajụjụ ọtụtụ ụmụafọ Igbo na ọtụtụ ndị obodo Naijiria na-ajụzi ịga na Twitter nke ama dịka X ugbu a, ị ga-ahụ ka ọtụtụ ndị mmadụ na-ajụ ya bụ ajụjụ bụ: kedu ndị na-ebinye aka n'akwụkwọ tupu arụwazie ụlọ ahụ niile hụrụ n'ogologo ahụ nke akara na a ga-akwatu? Kedu ndị binyere aka n'akwụkwọ, ndị nọ n'ọfịs gọọmenti mere ya approve tupu arụwa? Ka ọ pụtara na gọọmenti mechiri anya mgbe a na-arụ ya, ka arụrụ ha n'abalị? Ụfọdụ ndị mmadụ a na-ajụ kedu ihe kpatara ya. Ka anyị gụrụ ajụjụ dị otu ahụ nke ụfọdụ ndị mmadụ jụrụ na X. Onye a bụ Yemi Ifegbuyi, ọ sị, I think Jide Sowolu needs to urgently restructure the Ministry of Physical and Urban Planning. They seem overwhelmed and lack capacity. How do whole estates and markets get fully built before anyone realizes they are illegal? That is system failure. Onye ọzọ bụ Steve Tokpe Akinsusi wee sị, God bless you, my bro. I wonder whether they were blind when they started the foundations. Onye ọzọ Peter Obi, civil engineer, say once the right land documentation is available as attested to, the owners of the property will sue Lagos State government. Lagos State government cannot give approval and wake up to demolish without proper compensation except otherwise. Was this the cause of the flooding in Lagos recently? Ụdị ajụjụ a ka ọtụtụ ndị mmadụ jụwara wee gbadawa na ya bụ Twitter nke ama dịka X ugbu a. Ma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị na-enuche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. A sị gị nnọọ, onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ndị na-ekirikwa na YouTube, unu agaghị ahụ ihe onyonyo a maka na obere okwu sekwara mụ na ndị YouTube ha wee nye m ọpịpịa.
sị na agaghị m etinyenwu ihe onyonyo ma ọ gaa live wee ruo mgbe ọ gasịrị otu izu ụka. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu mgbe na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.